Ọ bụrụ na unu chetara n'izuụka gara aga mgbe m na-akụziri unu maka mkpụrụ ọnụọgụ ndị nọ n'ukwu iri ya na ndị nke kwụ n'isi onwe ha, ya bụ tens and units. Agwara m unu na iri bụ ya bụ 10. Ịgụcha ya itoolu nke bụ 9 n'olu nwa bekee, ị gụọ iri nke bụ gịnị 10. Na-echetakwa na ya. Ọ bụrụ na ya agụcha iri agụọ iri na otu, agụcha iri na otu kedu ọzọ na-esote ya tupu agụọ iri na atọ? Ọ bụ iri na abụọ, ya bụ gịnị 12. Idetuo ya. Ọ bụrụ na anyị gụchaa iri na atọ, kedu nke na-esote ya tupu agụọ iri na ise? Ọ bụ gịnị iri na anọ. Idetuo ya. Ọ bụrụ na anyị agụchaa iri na ise, anyị ga-agụ iri na isii tupu agụọ iri na asaa. Otu ihe m chọrọ ime ka unu mara bụ na agụ ha anaghị